Otu Rotary Club of Awka Central enyego onye nkwanye ugwu nyegara Managing Director Anambra Broadcasting Service ABS Sachido Obidiegwu dịka enyere ya onye nkwanye ugwu Vocational Service Award nyana ndị omepụrụ onye ọ na-ahịara ahụ 19 ndị ọzọ maka iji ozi ezu ike ha na ihe atụnyere maka ọdịmma nke obodo. Ya bụ inye award bụ nke mere n'Awka n'oge eguzobere Rotary Modeling Ohuoha dịka onye President nke itoolu ma bụrụ nwaanyị nke abụọ bụ onye President nke klọb ahụ. Onye ọrụ anyị bụ Emmanuel Chigbata kọrọ akụkọ a n'uju. Ndị natara onyinye nkwanye ugwu na ya bụ mmemme bụ onye jibugoro ọkwa kọmishọna n'afọ maka ọrụ okporo ụzọ Maazị Marcel Ifejiofọ, onye bubugokwara Permanent Secretary na Anambra State Civil Service ọkaikpe Emeka Ohuoha nakwa ndị na-azụ ahịa Maazị Matthew Nnanyelugo nakwa Chief Edmond Nwankwọ. Dịka ọ na-anata ya bụ onyinye nkwanye ugwu ka Sachido siri na ọ bụ site na ọtụtụ ihe nke ọ mepụtara n'oge gara aga nakwa ugbu a ma kwupụta iwu nke aka na-achị steeti ya bụ Gọvanọ Chukwuma Soludo nyere ya n'iji fụ na ụlọ ọrụ ABS bụ nke a haziri etu ọ kwesịrị. Ya bụ onye jibugoro ọkwa kọmishọna n'afọ maka ọrụ bụ Engineer Marcel Ifejiofọ kelere Rotary maka ọrụ niile ọ na-arụ n'obodo, ma ebe Maazị Matthew Nnanyelugo bụ onye na-azụ ahịa kpọrọ okwu ka akwado ịgba bọyị n'ala Igbo, bụ nke o kwuru na ọ ga-enye aka fụ na ọtụtụ ndị ntorobịa bụ ndị banyere n'ihe karịa ị na-eme ihe obodo a na-achọghị. Na mbụ n'okwu nnabata ya ka Rotarian Ohuoha kwere nkwa na ọ ga-agbado ụkwụ na ihe niile ya bụ klọb nwetasigoro ma kpọọ okwu ka akwado ya. Ya bụ onyeisi ndị Rotary Club of Awka Central kwupụtakwara ọtụtụ ọrụ ọ ga-alụgasị n'afọ 2022-2023 Rotary Year. N'okwu ya ka President nke ya bụ Rotary pụrụ apụ bụ Rotarian Michael Iruka siri na ọ gbara mbọ otu ahụ ọ nọ na ọchịchị bụ nke ọ nwere ọganihu n'ime ya. A na ya bụ mmemme wee gba achịcha. Site n'Awka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.